nke echiri na zere acha nke ụmụana Igbo amaka. Mgbe ị ghọtara onye ewu ghọta ebe isi, ị ga-aghọta ụwa, ịfụ na ụwa na-atọ ụtọ. Ọtụtụ ndị na-asị na ha bụ ndị Igbo, na ọ dị proud ebe o si, mana ịjụ ya ma gbasara ihe Igbo, gbasara onwe ya, ọma ha tụsasịa nkụzi ma na-esonyere m na ife m ga-akụziri unu buru ibu nke ga-enyere gị aka ịghọta ebe isi, ịghọta onwe gị. Like kwa share, ọ bụrụ na ị nwere ego, like ya. Nkụzi m ọbụla nke m na-akụzi, mgbe ị nwere ego, ị nwere data iwọch gị, kirie ya na ị ga-amụta ife. Na nkụzi m bụ ife ga-eme gị ghọta onwe gị. Na mgbe i bido ghọtaba onwe gị, ịfụ ụwa afụ otu ọ dị. N'ụbọchị nke taa m chọrọ ịkọwara unu maka na ọtụtụ mgbe e kwuru chi gị, mgbe e kwuru onye nwere gị ụwa, ụfọdụ na-asị na na onye nwere ụwa bụ chi gị, bụ chi ya. Onye nwere gị ụwa dị iche, chi gị dị iche. Achọrọ m ka ị gee ntị mgbe m bọtụsa nkụzi a, ka ndị ọzọ bụ ndị Igbo anyị, ka ndị mmadụ ịghọtakwa, ndị otu a ka ọ dịkwa na tribe na ndị asụsụ ndị nke ọzọkwa. Mana anyị nwabụ ndị Igbo kwesịrị ịghọtagburu onwe anyị, maka ka unu mara na anyị nwabụ ndị Igbo na ụwa na-enere anyị anya. Ndị niile ị na-afụ na-enere anyị anya na ife anyị mee ka ha na-eso. Aga ji egwu na ọ bụ Igbo. Igbo na a na-akpọkwana ya Igbo, awọkwanụ tribe. Mgbe e kwuwere ekwu Igbo, aha the whole Africa nke a na-akpa afa. Mana ife eji werụzia ka anyị nwabụ ndị Igbo nwezi imego anyị na-asụzi, werụzia ka anyị nwabụ na saịdị anyị kwa ụwa si wee bido. Anyị nwabụ ndị izi ekeru, and anyị nwakwa ụwa na-enere anya. Onye ka ọ na-arụ ka ndị Igbo aka wee wacha anya, ọ maka na okuke na anyị nso. Mara ama na mgbe ekwuru okwu sị na onye a nwụrụ gị ụwa, onye nwụrụ gị ụwa abụrụ ya bụ chi gị. Na onye nwụrụ gị ụwa otu ị nọ na ọ bụrụ na ị nwụọ, na ị ga-apụtakwa ụwa na anụ ahụ. Otu ị nọ na ịpụtakwa ụwa ochie, wee pụtakwa ụwa ọzọ. Onye bụ mmadụ ịnwụ ụwa, asị gị nwere ike nne ga na-asị gị na onye dị otu a na onye dị otu a, mana ihe mere ime njizi akọ na uche ahụ nke ụwa ochie ahụ wee pụtakwa ụwa ọfụ. Mana o nwere ike ọ bụrụ na nna gị maọbụ nne ga na-asị gị na gị na onye a na-emekwa ofu ihe, na iyikwala onye a. Ọ bụrụ na nna gị kwube sị isi na ị chọrọ ịnwa onye nwụrụ gị ụwa, otu ahụ ịdụ, otu ịdụ na ka onye nwụrụ gị ụwa si wee dị. Ọ bụrụ na o nwere ife mere gị n'ụwa ochie, ụfọdụ na-abụ ha pụtakwa evukwa dị mmadụ ihe ahụ mere ha pụtakwa ụwa. And onye nwere gị ụwa, o nwere ife ọ ga-emenwuru gị, maka na anya ka ị na-anọchi n'ụwa akwa. Ọ gị nwere onwe gị pụtakwara ụwa ọzọ na ụdị anụ ahụ ọzọkwa. Mana chi gị bụ chi okuke nke mmụọ ahụ ya gani enje onye gị so gị wee bịa ụwa. Andọ ya gani enjel ahụ bụ onye nwere ike, chi gị ahụ bụ onye nwere ike iwetara gị okike na mmụọ, ka unu ghọta ife dị iche na chi gị na onye nwere gị ụwa. Onye nwere gị ụwa bụ ngị nwa na onwe gị, mana chi gị bụ mmụọ okuke kpanyere gị. Ị nwere ike ịnwụọ na ụwa ọzọ ị ga-apụta, ọ bụrụ mmụọ ọzọ ga-esokwa gị, mana ọ dị sị na anụ ahụ ahụkwa. Ịghọtago? N'oge o ji wedo ma mmadụ ịkwụwa aka ya ọtọ, maka na o nwere ike mgbe ị ga-anwụ ga-nwetakwa onyinye ịbịaghachi ụwa ọzọ. Mgbe ị natara onyinye ịbịaghachi ụwa ọzọ, o nwere ike akpanye gị mmụọ ga-enyere gị aka, ga-agbaziri gị ụzọ. Ọ bụrụ na afụfụ ka ihe afụ na ị mere ihe ọjọọ wee nwụọ, mgbe ị pụta kpenye gị mmụọ ga-abụ ọ bụkwa na ikwe ha echenji,
ọ bụrụ na ikwelọ enweghe onwe gị mewe ezigbo ife, nwa ahụ enyere gị aka ọpịawa gị azụ. Mmụọ ga-akpọnye gị mmụọ ga-abụ ọ bụrụ na ịchọ ka ọ dịrị gị na mma, ọ dịrị gị na mma, ịchọkwana ịna n'iyi na n'iyi. Ma mmụọ ga-akpọnye gị mmụọ siri ike ka ị maa na chi gị dị iche. Chi gị bụ ya gani enje nke okuke onye ọ dị ịkpọnye gị idinye gị mmụọ ga-eme ịpụtakwa ụwa ọzọ, o nyere gị aka. Onye nwere gị ụwa dị iche, maka na a na-ekwu ya na ndị mmadụ adịghị aghọta. Ụfọdụ na-afụta na onye nwere gị ụwa na chi gị bụ ofu. Onye nwere gị ụwa dị iche. Onye nwere ụwa na ọdụ ka gị nwee pụtakwa ụwa ọzọ, mana chi gị bụ mmụọ okike kpọnyere gị nke ga-enyere gị aka n'ụwa na ọrụ nke pụta n'ụwa ịbịalụ. Ka unu ghọta ife dị iche na anyị bụ ndị Igbo. O nwere onye chọrọ ịghọta onwe ya maka ihe ndị ọcha ji disasị anyị. Ụfọdụ tụpụ ihe maka ụwa si wee bido, ụfọdụ amata tụpụ ihe mma maka ọ bụrụ na ndị nna nna anyị ha bụ erubere isi okuke ama nkụziri ha ihe ndị a niile ha mụtacha nke ụwa so n'usoro ya na mana abịazi wee nara anyị ụka kpuchizie anyị nwabụ ndị akụzizi na ọzi a na-azụ abịazi nazi anyị ya. Onye ma ife ọjọọ ji wee kazie nkụ, onye chọzịa ka ọ nara nwanne efie ka ọ bụzi anụ ọnya ma ọ bụ ọka aka. Ife a ihe ndị ọcha kụziri anyị. Mmadụ ịnara mmadụ ihe n'ike ka ọ bụ ka onye ahụ nwezi ihe a na-efezie. Ife ndị ọcha mere anara anyị nke anyị nwezi enwe na-efezi ha efe. Ife na-eme n'ala Igbo, na-eme na agbụrụ ojii, na-eme n'Afrịka. Ịnara mmadụ ife n'ike, ndị nwezi ihe ahụ na-efezi gị oyi. Ihe ndị oyibo kụziri unu na-emekwa. Ụfọdụ achọkwaghị ịghọta onwe ha, ekwugharịa fanụgara ndị ahụ ọgụ zochitere ndị na-egbu ha. Agwaghị na ihe akpọrọ akpụ na ihe nna ha na arụsị na ụfọdụ amara na arụsị bụ chi, bụ angels, spirit, mana akpa arụsị otu ọdụ ka ihe ọjọọ. Virgin Mary anyị fụrụ na ama ife ọbụ na-ekwu ihe ahụ arụsị na ọbụnwa ihe kiretiri ihe si unu kpebere ha na a ga-enyere unu aka. Tụsasịa nkụzi ma ka onye ọbụla aghọta ihe dị iche na chi gị na onye nwere ụgwọ ụwa. Onye nwere ụgwọ ụwa bụ ngwa na onwe gị. Onye nwere ụgwọ nwekwu ihe ọ ga-emenwuru gị maka na ọ ngwa na onwe gị bifo ihe ahụ, mana ijiri ọzọ akọ na uche nke ochie ahụ wepụtakwa ụwa ọzọ. Sọsọ akọ na uche a ka a ga-ewepụ gị, mana ife ndị ọzọ niile ahụ ga-eso gị wepụta ụwa. Ma afụfụ ife ọjọọ niile imekọwara ga-eso gị n'ọgụ nwee iche njizi omume gị mewe ezigbo ife. Tinye nkụzi m n'ọrụ ka ọ bara gị uru. Sonyere m maka ọdịnamma gị.